guys, you see your girl Dima as a craft, and guess what? Today I am in Amala. Today is their cultural day, like they're celebrating their culture today, and their culture is so very unique. So I'm here to witness it and share it with each and every one of you. As you can see from the background, you can see the way they are celebrating their culture. Today is one of the happiest days in Amala. Any son or daughter of Amala celebrate today, they feel very happy today because today is their day. So follow me as I go into giving in details what is happening here. As you can see from the background, a lot of cultures, a lot of masquerade, a lot of things. Thank you for watching. Do not forget to follow me. I see you your girl. Dima Atalka. Thank you. Hello. Igwe. You're welcome. Idaga. Alright, because you come on and you clear here Jimarak. Okay. Jimaram Igwe Akorimond Emenike of Enachi Kingdom, Namala. Namala. Going to Janu when the man in many Babon, going to quite a beside the man in Menta. Yes, my mind is Menta, Meme Omenala, Amala. My album Meme Elimeri Ainek Onwesa. Yes. Onwesa can appear near the 6th month of the year. No, because no Onwesa no have exactly 7th month. Na la Giag and the Marania traditional. Na Gama muted exactly the energy made in me. So Yaba in a menta. Malele wearing alone Amalegas. Naftata. I have many aniki and getting a mentana bo. Nakatabana Naman. Yes. So my nukum men the madness. I have any because no Wamala Namalite in a Menala. Nensuka. And those also tell in us. Basaro Menala, Wamala, and Vuza Malite before those esoteric. No, I'm a grown wesa. Nendu Bulu, 10 doors or Lily, and we go Makatapank, I don't know why in a Vuzo. I'm Bijana from Madujuburu, highly Anayo. No, the game Tana goes boom, remember with Tevens, Mamu, Utejuburu, and what I have Basarim Memen. Remember with Terran Alamala, Yambosa Katapana Naman. You have Chandam Ogeren, Charandish, different kind of dish. Nalamala, you have Tani make it today. The Mongu Chiche, Yajame. So they on board. We're among Ganagafanta, on Helena Yaftanta. Among the family, among ye member almost a bazaar and Aftanta. Men go below, men can look upon Mommy Afna, no Billy. I'm not able in Tana, man, women ability. Maybe in Tana now, in the next 4 days, they could go Makambosa, Akatabana, Zafram. Yam kind of a combo as a break bone for no next one as a gabi kakatap. After that one, Mala. Whatever one has a day, and I would manunta as make a combo, then as Mazi kakatap. Nemala. No, have next year around this time. When we keep fall the same day because when we guys are calculated heaven, women. The just now you have also. Yeah, for long ago, I said on one day, and I went to my date in Pama. They actually did as a day, exactly day. I'm a norm that the 6th month of the year, but no one didn't predict when another the exactly day and may have Memon West. Not the guy as a Christmas with 25th of every year. On him, I'm not fall into. I won't watch him. I guess I got the thing. I give myself a mistake. He made mistake. None of any tradition. He made mistake. No better men. So here I am, Beijing King Bendish. I know I enemy up to today. Hey!
competition. They are really having fun. As you can see, a lot of them are dancing, jubilating, celebrating. Got the love of culture, man. I'm loving it. Mama, go back. I'm Mrs. Eze Justin and Wadampa. There's a bumper. I'm Moya Mala. I'm Moya Malagas. I'm Moya in front of the lake. I'm Moya Lake Akaramuku. I'm Malana Lake, the village, Mbano Yamum. Noni me froka. Me froka Mala. Mama lave Mala Gazo Blue Wiki. Aye, we are doing it good memunu le bentan le na nguriana. I remember Ihafa. Iheji Mariana Maladne, Nafabar. The gay hand Heineke on West. No West Agar. No one is a table West Sato. My West Saturn Fabraga is a baller. No West Abi Homa, Nile. One motor no West Aboma Sara, when you want West. When you want West. Oya murumba seke, the Gantana beke, no be honey jekri. And onye na murumba so Mama Nalena Naman. Ashwanta no nyeke tonye Nazia. Momena Labai Blenta Nagar. No nye yanagazo eke, Kene Sokin. I can't table, eke on an amano. It's on an amano football. Oji, Odo. Ozo, Manu, Yabaya Roti Homa. Yaban Jadena was a Stokadama, a Homa. See Homa Berena Lama Lamberta and Shindos of Bukura, you see. On wicked lagatale. On where no girls of our room on Muchi. Oh, no, Nana, Abaga, I had to suppose healing wine. No, no, Nana. Yes, live behind I don't know the donta. So you know fool, Bumo Koroja, Angule. Oh, you go up there, Motumba, Bumbeto, Angule. No, but how do you think? You think of Golodo, Obuga sick at Bonoba, shit the Quarhoy. No, but don't walk away. You need Brune, Gunbob, you're not Daganeka. Odo. Abuga Amsterdam, no, Bodo. Nemano. Noji, Nanzo, Banja, I don't know. Oh, do you know Danya? Only if my flag would be go through. You have go through the love on there, but I'm an agent. Do shot now and make what on a lamala. Oh, do you do you have even if you Nararo, ya do your Darren. You can humble, easy, Justina, Wadanpa. It's by his gumbo, Wadanpa. So, Oh,
Ẹgbẹ́ ìfowópamọ́ lórí ètùtù.
ke chaba kai o su we se yo bo kama bo te mo ha he ka no bi ani ku no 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 le ko bu na na kwata we ro bi o ko ja o te ko ye ya ko ja o tu wa ye ba ma na na de ku de zo pe ni ba ye do ba ru to ye a ma bo lo kana to lo pa a tu na ba ko le bi ja ko wa ka Yes, yeah, I am mentor. Women are lying. I am more quaff and I'm from that to Pazan. So, my name is Yana Cable, then Joe and another man. Open Joe Muslim Tazuko, Yabumeme, so then the winter, Bunjo and Naman. Managing our phone, Tabujo men and Loy, women have Tabujo men and Loy, no, we don't take that risk with it. Yabuke Akatapa. So, there was open and Joe now there, and I could have quickly. So, when I line in a man by the key and a buy, Yabu don't waste that. Tala na umuwai ngoro ijege mbele kukakale hoi. But why do free the belly and Amalanta? No, when I not be man, get a bit of a jack me bear. On board before and I know a woman and get you put what I remember. Then you're not to be a woman alive and get your men and dish. Yabu pa funumadu jureju yabu pa ne koko. Mane abiane omena ale na gende ane shimbandi shimeri ekogo. Ani bande me. Na gbe shimere na mu lege na nam. So na mo jekose. Mo ma mu no mu jekose. So na ngam na hizi mu na no na ma lege. Am o ne fukwa shemse no ba fa na bo bidote. No ba fa kurafa bo bidote. Bo bidote go fu ma mu dare ga amuta. Ko be chi amala no wa.
n'ọnwa ndị agaba na-eji eme mmemme. Ọ bụ n'ọnwa asaa, ya bụ n'ọnwa Juun. Gbara Dalakebe. Bịa mara na Juun deeti na akọnọ na-enwe ndị na-aka na ana bụkọsịta na abaghị eme ya bụ mmemme. Nke a na-eji eme ndị okenye bụ ọ na-eru. O nwere ebe na-eji ebugote, o nwere a na-eke akụ. Akụnụfụ nwere ebe na-eji adaga. Akụnụfụ daa, ọ na-ada nke mbụ. Na-amata akụnụfụ ọ gara eji eme mmemme ebe a na-eme. So oge ahụ na ndị ọwa okenye na-eji izu. Ha na-aga ya ga oge. Ha na-aga ụda ogere agụchara ya. Ọ bụ na ha getara ya, na o nwere ogere medo ọta lie na ngwa nwa ji afụta. So mgbe mbụ ọta na mgbe nwa ahụ ya afụta n'ọnwa asaa bụ agwụ. Ihe na-ede ọ bụ ọnwa asatọba na-eke. Ya bụ oge na-eke ihe na-eke ebe a ebe eji ọnwa. Oge a na ndị okenye ma ndị mmadụ gafete ihe. Ọntịlị ọnwa ahụ bịara njedebe ndị mmadụ ndị okenye na-afụta akpọrọ dị eje ebe ya. Mmemme gbagotere na Alliance Maria nọ Enugu. Uru mere ọfụma maka na omenala mụrụ ndị ọga. Ọ bụ omenala bụ ya bụ isi njin ụwa. Maka na a na-ebu omenala, ihe omenala abụghị ịgọ mma. Omenala abụghị ịgọ mma, ọgwọdara. Omenala bụ ihe onye ọdụdụlụ eji enwe anwụrị. Ọgwọdara, a na-eme ya na-eme ọfụma. Ọhale na-adọ ha ma nwoke ma nwaanyị na-adọ ha na ọhale na-enwe ezigbo anwụrị. A ga na-ahụ oriri abụ na oriri. Ịmara na okenye ndị mkpa ahụ. Kama mgbe oge mmadụ na-eje anọ, aga na-eri oriri, ọhale ya na-enwe anwụrị. Ka nwoke na-abụ nwoke ma nwaanyị ji enwe anwụrị. Na ya bụ mmemme, and mmemme na-aga n'udo. Anaghị alụ ọgụ na anaghị akọ ọnụ na mmemme. Alụ ọgụ ntana ma anaghị akọ ọnụ naanị eme serial mmemme ọga n'udo. Thank you, sir. How are you? I'm Dima Sankar. Married. I'm Onyeka Eze. Lebulu na-emebe na o buturu alili
And the vine celebrate here at the festival. Festival and the Bele go to Muay for very good Muay man when born abroad. I got to work in Nano. I don't know Muay telling no Greg the festival in Uganda. Antana dice, Antana bosso all the video in the Ashwa. But ya won't yana boy abna katakwana na man. Okay man why I be akiga katakwa bom. Wale bitere odo na lagre. Tanu Muay ku di me ga kale ho intel. Mo bo wanam. Stem bandit be di mere ko bo. Stem bandit be di mere. Me ya chido. Ya chido ma maro. Ore gwarum gal biate na ga no me na lan sika no ba mala bo ni video no ba mala video de bi mala le sete iji kwezo ku na amala be o mala le biro na ala igbolle agwada sika ana o mala le na furo biro de na amala so e gwaru o mu gwaru ezo na bo video no be me de bulu zegi me no ale o mbo Daru nice by no imenu daru Recognize that Lord, Hundo, you pay the chip, who are going to chill on my belly. I'm not a mobile lad. No, I'm not going.
Utoba gara wo utoba ba utoba. Nde gara biko ro na ai tori ni da. Mbo rete tsaji no kuma kunde ni no ni re je bi ana me mu mweza ma meze le chino ga na lo ngam. Oro koro rite du ko na go ga ni pada mutan na. Bo koro chira na ama mo ne wa mo wi ke gba bo no koro ga ni pa bo no koro bi. I agree. Bo si ya ni we da bo to mi ya se bi no ya ku se. Basi yoga na na wamu okanda buna banga do mi chara chara iro buri mo du se na ka gba mu be wo su ne kwa ko tru ko ke ku to ta ro wera ya ise le mare mi ya ga no bi sa le bi wo ji no no ko ko Siko ka mo ta mo ti mo ga bi ta ja ke wo wo yi mu ra ma akai de go ko gudugu ka fu mo ko be ya yin wọ́n tẹ̀kí yá ní ìdíwẹ́ ká wọ́n yí ìpínlẹ̀ káàkiri ta náà mẹ́rin yá kẹrẹ láì rúkọ rẹ̀ náírà ní kúlù. ọ̀pọ̀ mẹ́rin wọ́n kọ gbogbo tí wọ́n yóò ti dàmẹ́ náà máa nù jẹ́ ìjọba ìjọ náà ti dà mọ́ mọ́lẹ́ka ó dẹ́wọ́ òyìn lẹ́yìn ó nà mẹ́rin bẹ́ẹ̀ tó ọ̀gá ìdènà máa ń ájá àtà ìdè méjì wètè náà rẹ̀ bá pa ayé jù nílẹ̀ kókókókó. Kaya mi jamali mi jama mama afaba mi gidi baba maguro ubasa ayo mi baba maguro tekuri ebe siala owo egonu ga gboro lako owo eze zonem owo egonu ga gboro lako obo le ti ba ko lowe na wa wu na le orúkọ amato be sa ga no wala bi wa no ko je ko moro gbogbo ente ma na te mi ni si be kare ya ima to si na ko se kwa to ta gba so na tre na chi oso no Mario che nda carne iwe o ti sa wile di oyi aka ke da po te na cho ya tara ana ti le ko ko ti so la ba man mo na ye wo ma bo ge be ni ti ko no wo na ma ko wo ndo ku o ko ni ko na ala ga la de ku ya da na kara o ko ko bara o ko bara le men ni be ku na kwa no ga tere la ba o lo ni ba na ile me si ina ko ga para fri ya o para ike yẹrẹ yẹrẹ akọyẹrẹ oyè ìkọrin ni wọn gbẹmí kẹrẹ wẹrẹ wẹrẹ wọn á filẹ ẹgbẹ ya. ike mọṣọ. Emeka bi wẹnẹ ọkọ bẹrẹ hẹẹni ọkọ bẹrẹ hẹẹni wẹnẹ àìsí. ẹsẹ ọ̀rọ̀ ọmọ ọmọ ọgọ Hillary Emeka ẹjọ rẹ kẹnẹgi àìsí kàlá wà á lọ ẹjọ please.
If we
bule kide na taratar awuru bule ko ko jide ko ni he baba hada na rofta do ko ni o rofta ko bule mo ki no man ni tani ni la le ni ni le ah rete se sija dima rete se sija okay kaka you're crazy. You tell me. director, You tell me. You don't tap me. You're not qualified to tap me.
bakai osu weze yobokono bote mu ha he ka no bia de kuno no no de kogu na na kwata were obi obi ko pepe we ya ko se o tu wa ye ba ma na de ku bezo pe ni ba le do ba ru to ye a ma bo lo kana to lo pa a kuna ba ko wure bi ya ko gwa ka
that block the member. Normal lens. They want to carry this boy this lens. Can I my brother Chika?
nwayọ.
digo kido na do taratar awuru ko le ko ko jiri de ko ni he baba hada na rofra do ko ni he o rofra ko ko le mo ki le no mani ke tani le le ji ni le le ah to se si ja dima to se si ja okay kaka You're crazy. You tell me. You tell me. You don't tap me. You're not qualified to tap. Mama, good evening, ma'am. Good evening to you. I'm Dima Arts and Crafts. I'm Sochi Marijem. Sochi Marijem? Yes. Okay. Gumbu membe membe na wale na ayogu umaru jurumbele hanawe. Mmemme anyị na-eme bụ mmemme amala gazulele na-eme na once in a year. Mmemme ọnwa anyị na karịrị ta ekeresimesi. Ma ya bụ mmemme ọnwa ịsa na-asọ m ligiligi. Ọ na-asọ m ga-eshuga, ọ na-asọ m ga-emana enwụ. Dịka ihe kama ọ bụ si megide ya bụ ọnwa ịsa every day by day. Ma bụ nke ọ na-asọ m. N'ọbụ mmemme ihe ejikọtere nna anyị mgbe gboo oge ndị isi mmemme anwụala ndị nna anyị weletere na alụ amala egazi Obulubeke. So anyị na onwe anyị si na omenala anyị ga-ekpe ekpe na nga ejego ụka na anyị ga na-eme omenala ka anyị bigodoro ebe na anyị ga na-eme omenala. Mmemme na-ekele eze Chitoke Abiama na-ekele shi ike na disi ihe na ọdụga ya asị gị n'ụka adịghị na ndị ọha lele ga-apụta na omenala ọmụ bụ awụlatara nga na-ayọchi n'unu bụ ndị bịara be anyị ike. Eze Chitoke Abiama gọzigodo unu. A na-asị na ntanụ na-abịa na manụ gere egunu na ọ bụ onye apụtara ọba anara manụ ka ọ na-enwe ndị omenala dị mma na ana. Oke. O nwere ndị omenala dị mma na ana. Ya bụ ihe gosiri na ọ bụ anyị bụ ndị mma. Ifu gị na amụ gbara aka. Ihe na-abịa echi ma bụ ọ bụ ma onye abashakpa. Onye abashakpa mma. So na ọ bụ ndị mmeri mma na ndị mmeri nyama mma bie na ana mmanụ. N'ọbụghị nyama le na-abịa ana mmanụ. Nyama le na-abịa ana mmanụ. Na ndị mmeri nyama mma na-abịa ana mmanụ. But ndị ọzọ ga na-abịa sọpọtụ anyị ma anyị dị happy ha na na-abịa sọpọtụ anyị ma anyị yizutere na ekerekere bara oguru tee. Elekunu jeje amane onye bịara nta mejoro nkwu naanị ga-endele ma nwere ihe ọmụmechu ka ọ bụ onye abịala nta otukwuru ala na ọ gara ịnyama. Onye na-efu bụ ịnyama na ihe na amụgbaleka na-egosi na ọ bụ ya bụ ịnyama. Onye na-efe ifuru bụ ịnyama bịara bịa etukwuru ma a na ọgbụ ihe na amụgbaleka maka na onye ga-agba gị anya ka abịakọ ihe etukwukwa anyị na ọ dịgaghị asị ka ha na anyị kpọ anyị nọkọrọ mbena n'ime na ndị mbịambịa na ndị frens nọ mbena but na-abịa na dimen mgbe efe anyị bụ ndị ịnyama nọ n'onweghị ndị ọzọ na-agbara ọmụrụ ndị na-ekiri anyị bụ ndị nọ mbọm ọdịna bụ ndị na-ana ma na-ana bụ ndị ịnyama mma. Good evening, sir. Yeah, good evening. I'm Dima Arts and Crafts. Okay, I'm Emeka Udo Douglas, Etiokwereke, one of Okorobodo. I'm Abinike, one of Nachi Kingdom. I'm a cabinet member of this kingdom. Gumbu memunde mentana umaru shi tele ada tende lataralata tende non umuchi dogere tende ne tende agogo juru anwere gbo emegbu memunde menta. Okay, yeah, it depends. Yeah, about culture of Amala. I'm only Uka. Then I know we Central School Amala. I never have very fast at Teresa's Catholic Church. I'm a Catholic. Yeah, I know. I'm sitting where the one where Papa man they made. I was weekend my buy. My mother Papa is going to Uka. Then I wonder, so I was a man, woman, I want to buy. If you want to you, Oguma, I got no mama. Oh, you did. No, I'm not good at much, but I'm a full moon. On a gossip for Nanya, a gossip love and unity. But I'm telling you, just go telling that every religion that accepted in this country and I level one, we grew up together in the same neighborhood. So I didn't have a time for us to come together and enjoy.
ya bụ anyị na-eme. Okay guys, so this is the end of the event. We have come to the end of the event. This is how they celebrated their cultural festival today, which they celebrated in Amala Egazi, here in Uden local government area of Enugu state of Nigeria. So I came to join them to celebrate the culture together with them, and it was fun. I really enjoyed myself, like it was fun, it was lively. Thank you for watching. I see the Mayor Humble Girl, Dima Arts and Crafts. Don't forget to follow me on all my social media handle at Facebook, Instagram and YouTube. Don't forget to subscribe to my YouTube as well. See Adima Art and Craft, as I will be bringing you more cultural vibes. See what that good. It's fun here, man. I love you. Love you.